ụfọdụ n'ime ha ebidokwa na dewere m ife ha delu mgbe ahụ arresiri Ogechi ọfụ every day ife ya ada afụ na inbox m. Kedu that lady? Kedu fa? Let me even read out some of the things I sent in my inbox that day. So, fanshani na akwadochakwana, ha akwadochana, na-echekwa, na-eche, na-eche ka ha mụọ amụ. Onye nke a sịrị m ezugo, you are evil. You are evil. You decided Ogechi supporting her, making money with her nonsense attitude online. Ezugo, you ginger her to come back to Nigeria, that nothing will happen. Now you have abandoned her. Ezugo, you are a very only believe person with your big mouth like mountain hills. You better go and bring her out because she needs to go and take care of her disabled children. Or only believe ofeke. Onye dere ife ife a na-akpọ onye a uchide ha nwa ụwa. Now, no, Mike Obi hapụfa. You know, some of these things ụfọdụ n'ime fa mere Ogechukwu. Ogechukwu hit ye back at them. They will begin to cry foul. The same thing, have you seen? Somebody decided to come to my inbox on Apomi. Now, let me not even exaggerate. More than 15 of them did this same kind of thing. Mbaha arrest Ogechi. Onwero dia fa ha akpọ homo, ha akpọ mi iyi, kpọ m nka. Njekita mepe profile onye ahụ wepụta picture tinye online ebe a. Shokwa ofife, kokwa ya etu ahụ si wee kom ya. Ife ọsị ya ada afọ na-esugo na agba picture ndị mmadụ na anwụ, kọrọ ife na-ebu ndị mmadụ allegation. But we know about all this. We know about all this. It's just that first to do, know the pain. But second to hammer, now in the pain pass. I understand that. So, ụfọdụ n'ime ha ebidokwana taa ha nọrọchakwana ha speculate wekwana ha ebuchana kamera ha ma ndị na-adụ n'utura ma ndị ha adụ n'utura ha ncha niile ebuchakwana kamera ha now. In fact, they started reminding me of Abuja Ogechi Njaka 2 days ago. Even yesterday, some of them can echetara maka Abuja Ogechi Njaka. Even this morning, ụfọdụ n'ime ha echetawagolu m na ma suppose gị nọrọ Abuja even before Ogechi abataluo. A na-achọ okwu. Ọ wụrụ na ịchọgide okwu ụbọchị ihe egota market. Ibebe akwa. O nwere one comment m fụrụ na post Ogechi mere. Ka post Ogechi mere ife a. Ogechi posturu mgbe this guy say posturu obituary picture nya na mama ya. Ịghọtago? Mgbe Ogechi posturu obituary picture nya na mama ya. A lot of people na-ekwu, hey, na ndị agakwuru too far. Somebody I know, we already know those kind of people. We know them. And we know how they think and reason. Ebialu na that comment, if was below that need follow Ogechi because no na-ekwu about Zion, but that you are unfollowing her because she goes about fighting everybody. That no matter how many people wanna fight here. When go chat this comment, if also conclude una. Okay, always the kind of hatred some people they will lose completely their sense of judgment. If some people post obituary picture mother, they say although okay, they post obituary picture or not upload the same people na. So if they can post obituary picture of Nyana Mamaye, do you think that no one will any single thing okuru makanda as suppose they put an baby? It is a simple thing. Mana each time na sound like this, the mother say no, na kwilonya. Wonya na kwilo. But even na gwago for the sake of fairness and equity. For the sake of fairness and equity, go eziokwu. Ịnọrọchakwa na kịta mount ọ na-eche
if in a breaking news, all those janja news media platforms, bloggers, and on China on a standby. Nature, can that news ukwa bam? Can have a ring light because Abanusiana ring light says. They are waiting now on the news because all those people na amumamu ezugo jekwa kpọpụta Ogechi abandon one Ogechi at the end of the day Ogechi pụta ha ncha niile disappear. Instead hanapusia they all started waiting patiently for today. I am here to address my fans who love Ogechi and the fans of Ogechi. They follow me. Ogechi na-aga Abuja. I don't want you people to have the kind of panic when she was taken to Ugbo. Ogechi na-aga Abuja. And to the best of my understanding, Abuja na-aga to go and sort out issues with some people. Abuja ahụ ọ na-aga bụrụ ogbugbu ka a na-eji igbu ya. Ebe ọ na-aga ife awụ na police station ka ọ na-aga na Abuja. Ọ wụrụgodu na Interpol wụrụ any other people. Ọkwa mmadụ dụka mụ na ya na ebe a na-arụ ọrụ. Ọ bụrụ ndị na-egbu mmadụ. So for ndị otu unu ndị na-esendịrị message since abalị nyaa si mezugo Ogechi is going to Abuja today. What are we going to expect? Ogechi is going to Abuja today. What are we going to expect? Anything that comes out of Ogechi's journey to Abuja today is either not dapụtara etu a or not dapụtara etu a. But either way, etu a unu si na dapụta, we move. We move again. You want to go? We move again. These are people that we are dealing with. They are not spirits. You want to go? Necessary steps to be taken with some kind of things before you. Instead of running around on social media crying, you take those steps. You want to go? You take those steps. ASAP. You do what you are supposed to do rather than crying. So if you are a fan of Ogechi, I want you to calm down. Nothing. Eboneje is just to go and answer the call in the police area. And don't go back. She's a citizen of this country. You want to go? Or a citizen of this country and don't enjoy the same right. Munayo enjoy it. You want to? If I put her back is to question her. I put her back. And she will go and come back. You want to go? She will go and come back. Okay, no, each day Ogechi. You want to go? If you owe the Ogechi is to pray for her. Always put her in your prayers. You want to go? Always wish her well. Always wish her well. That is it. Maybe perhaps at the end of all this episode when they play out, everybody will learn to mind themselves because it doesn't add up. That kind of intimidation cannot happen in Nigeria anywhere. It cannot happen in Nigeria, and we cannot entertain it anywhere. So this is the best time to sort out every differences. Ogechi with people. Remember, when Ogechi was first arrested in Nnewi, they never knew it was going to end in 3 days. They never knew. Their joy was cut short when Ogechi came out after 3 days. Now, Hanchani Nezuchakwana Nanko. Hanchani Nezuchakwana Nanko. Hezuchakwana Nanko. Neche. Neche. And since all this while, Ogechi released the videos of Ife. Some of these people, about him, about her. Mandesele. Ogechi na-erelease auto ndị mmadụ na Facebook. I hope if you video where they also try to claim that they are releasing auto. So I don't know what makes them different from Ogechi. You want to go? What makes her different? Then Oge ndị Igbo
Do you think it is time for people who wrong her to also beg her? Igbo, I am asking you. You say best time to beg people she wrong. Do you think that this is also the best time for the people who wronged her to beg her? You gotta go. If you are talking about begging, and you are taking it to just one side, you are only speaking out of the side where you belong. And we are not even here to address people like you. You gotta go. If you say that this is the best time for Ogechi to beg the people she wronged, do you think it is also the best time for people who wronged her to beg her? Or rather, you think it is the best time to make peace and reconcile all of them, or all of them? I think if you say something like that, it will make more sense. If you say, I think this is the time for all of them to come together and make peace, you will be making more sense than just saying it is time for her to beg the people she wronged. I think it will make more sense. Yeah? But if I know when some of you write your comment, also you will never see anything wrong in that, because everything about her, suppose you now condemn you. You don't even care to know why she acted the way she acted. You don't even care to know what pushed her into acting the way she acted. You don't even care to know the action she received that made her give that reaction. Even when she posted, netiri obituary mwe, ti obituary ye, onye dundo, and emeri obituary. Okonye nwangu ka na-ebi obituary poster. Yeah? Okonye nwangu ka na owuro Ogechi merie keda. Oya no all over Facebook, but now all other people merie. Onwere onye chori ikwu okwu. Everybody share that particular material. We make this. So sometimes when I look at you people, I see it that now for the more natural peace. You just think you can bury Ogechi. In fact, the moment Ogechi na be Nigeria, you're thinking that the moment she arrives in Nigeria. But law enforcement agency is there to serve everybody. They click the like and love button. I know what they are doing. Click on like and love button. All you share about this video. Make sure you share this video. Make sure you share this video. You want to go? Make sure you share this video. I'm even just sound the way it's your sound. You want to go? I'm even just sound the way it's your sound. And I keep saying, instead of you to keep looking for yonya, why can't you push to make peace between these people? Knowing fully well that if you hold me with this word that I have said against you, I also have something I will hold. You have said against me. So, oh no, I suppose you. So, if you are advising bloggers to watch the way they talk, that advice will go around to all bloggers. It cannot be restricted to only Ogechi. The other go. Only Sholoke advise your bloggers to mind the way they talk, to caution themselves on how they say some certain things. I think that advice should be to all bloggers. If you are restricting it to Ogechi alone, you are a hater. You are a hater. You are a hater. Mbanana majoga ajuju. Iwo to obituary onye dundo ti omalumma. Omalumma. Mbakeri ife maye meru. Let us even assume that na emeri Ogechi. Ogechi deserve it. Kerife maye meru. You see, this is a woman as subject go compare to Redeko on Facebook. The same people are subject go to object of caricature on Facebook. The same people they believe to call her all manner of names, pass all manner of judgment. The same people who are doing this, the moment she opens her mouth to say any single thing, another to see. If you think that it is fair, then
I will wish the fate of Ogechi to befall you so that we will see how you are going to handle it. I wish that her fate should befall you so that you will show us how you are going to handle this. A real Igbo man or woman should push for peace na both sides. If you are waiting for this side to come and do something that is going to suit your ego, you are making the greatest mistake. Police abụrụ ebe a na-egbu mmadụ. Ọbụlọdụ ogige ndị ntọ na mmadụ ya ada agbara ya ọsọ. Ogechi will go to Abuja. Onwe ife pụtara na Abuja, we will see it. We will follow it. And we will ensure that she will have victory at last. You want to go? We will ensure that she will have victory at last. Ngoma no way you decided to be a hater. You woke up one day and you decided to hate on somebody who has not done anything personal to you. Yes. Now because na woman, that's why because na woman, that's why they try feel she's at wrong side. Ogechi insult people and their family. Joy Ogenedo. If you drop one more comment here, I'll block you. Don't drop any comment here again. If you drop one more comment here again, I will block you. Be very careful. Don't drop any comment here again. Ogechi insult people and her family. So nde tiri obituary picture ya na mwa wo tutoka hato so nde tiri obituary picture mpe na mwe na nyanwa. So tutoka hato rie. O insult ka hanyerie. Okay. Ikugba one leg afugonu mgo. Ogechi insult people and their family. Okay, if you go to Ogechi insult people and their family. Okay, Ikugba one leg. Ogechi na insult people and their family. Ikugba one leg. Look at them, saga people. Let me block you because this page is not for you. Let me block you. Efolia Okonye Selena no Ogechi na insult people and their family. Nya ukonye no na this ebo no na agwa ge fa o. Na sekwa Ikugba one name. So Ikugba one name, is that not an insult? Is that not an insult to people and their family? Is that not an insult? So you see, I tell you, all of them who are accusing Ogechi, they only hated Ogechi, not because of her actions, because that same action, they are also guilty of it. Ikugba one name. What is this not the same thing you are accusing Ogechi of? That is the same thing you have done. Eriki Joe blocked. They will never have sense. You want to go? They will never have sense. But all mono. You want to go? All mono. All mono. What do you know is go? Na me and you people. Na me and you people. Only na say you know Ogechi na insult to people and their family. Ki ijeri ikwugari okwu osigi Ikugba one name. Nwejo Ikugba one name. Is it or otuto call to people and their family? Because by saying Ikugba one name, not even go or insult to go, insult all your mother, which is not insult to go, insult all your family. So can you tell me on what ground Onya Yeji appoint the accusing finger at Oge? I am asking you. What they do is that they come and insult you. They expect you to bless them. They expect you to show them something different from what they have given to you. What you give is what you receive. No matter how provoked you feel when you receive back what you have given, your emotion cannot control that of all of us. You are lying, my friend. You are lying. If you plant mango, you will harvest mango. If you plant guava, you will harvest guava.
If you plant orange, you will harvest orange. You cannot go and plant guava and you walk into that farm and you want to harvest mango. Mango planted by who? Onye asịsị ewu na ya anwụ ma ọwụ nkọtalacha agha anya iwe ịmanawa enu ịkwụnawa enu. So na mgbe ị na-agwa onye ahụ wotoro gbawuo ya ịmaghị ife wotoro ịgba mmadụ. Okay, onye Emmanuel, off you go. Advisor. You guys should talk reasonable things because lots of people are following you guys. Not all this search. Lots of people are looking up to you. If you are looking up to me, you should make use of reasonable things here now to show that you are looking up to me. Listen carefully to my messages. Maybe you are going to understand the one thing or two. Yes, if you are looking up to me like you said, and looking up to me is not by me going to support something in our support because namanoro ebe then it shows that you are looking up to me. Hey, my brother, that work even no. Oh, you gotta go. All those men and women, Ogechi online. Go and bring your sisters also and your brothers to go and behave like those people. You gotta go. All those people, if you need support, go and bring your brothers and sisters to behave like them. For example, he just will support to put J-Pack. Go and bring your brother to come and own his camera and be behaving like J-Pack. I am asking you, go and bring your brothers and sisters. What online. Behave to and also see behave. So Ogechi won't follow where go see me online. Yeah? So Ogechi won't follow their behavior to or see behave online. Ndozo angel. Ndozo they behave like angel. Ogechi what devil you eh? Unu chenono ya puta shop unu wolu obula ini ne bokosi obula ini ne kai to chebe tunu sieche. Eh? Your opinion is biased. Ekem makana from go upright person. Mbunga do upright ana mha jo keta. Okwe do upright. Okwe do upright. I am asking you a question now. Onye je bie obituary picture onye dondo. Bie obituary picture. Nne dondo. Onye ahu or the right. Okwe se na modo bias. Let me test how upright and straight edo. Onye je bie obituary picture mmadu onye dondo. Bie obituary picture mama onye dondo. Onye ahu the right. Ngwazanya ekema. Let me check now and see how upright you can be. I am waiting for you to answer this question. Okay. Collins Kennedy. Off you go. You gotta go. Ekema ana me check izanya. Ekema no sukwa eba. Ekema eno sukwa here. Ana me check it out. Ka izamu this question. You gotta go. ADOC card nke ogono amara m na fake account ka ogono ife ngwadebere go owo je kwapọpụta your wife or je kwapụta ụmụnne ndị nwanyị na ụmụnne ndị nwoke ka ha behave kwa like all those people who are fighting with Ogechi. Je kwapụta nwanne nwoke ongunwa behave like Kinsley. Je kwapụta nwanne onye anya behave like J-Pack and other people. Go and bring them. Ekemma also yezugo go arrest. You will explain tire. Okay, off you go now. It's obvious that for for honest question can jury or sahoye. You gotta go. For honest question can jury okay, show more basari. What about people's author that she share? Okay,
ka njụkwa gị ajụjụ because achọsiri m ka anyị were ajụjụ were asa this thing. There was a time ndị mmadụ na-eshi agasị video nwa na ebe m Ogechi nọ na program. It was actually my program. Ịghọtago ọgọdeye si etu adụ ka ọ dapụrụ. Ịghọtago ọ ka yikwa ife n'ime ndị mmadụ wee share that thing si na ha na-eshi ya ọtọ Ogechi online. I want you to answer me in an honest distance. Do you support those people who did the same thing or in the name na ha na-eshi ya ọtọ Ogechi? Kedu onye jụrụ m data ajụjụ? Onye jụrụ ndata ajụjụ? Kele onye jụrụ nya because achọrọ m ka onye asa anya kịta ka anyị wee were ajụjụ were asa ajụjụ. Afụbụ m onye jụrụ nya bọta ama na onye ahụ nọ hia. Ngwado onye jụrụ m ajụjụ a but she started this first. Efulie Chioma Uba also she started it first. So if she started it first and you that is condemning her for doing that follow suit, does it not mean that you have confirmed that Ifo Neme Wezioku? Why are you crying about it? She started it first and you now condemn me and Ifa Hone Madu Homma. Egakwa made the same thing. Accept to say your faith. Accept to say your faith since you have confirmed that Nifo Neme Wezbife by doing the same thing you are condemning. So ngo wane ebe akite ekwu okwu. Okay, sheno nwere onye nchọrọ. Onye dị ifa. Peter Iponga of Equatorial Guinea. I have to go get back too much, but I think you are growing wings now. Either drop angry emoji in a comment in Madume on my own platform. I think it's time for you to leave this page. Somebody JB Peter Epongi of Equatorial Guinea drop a comment. Somebody JB highlight Yalunya. Somebody JB highlight Yalunya. Before JB that guy Peter Epongi of Equatorial Guinea. JB Ono highlight Yalunya. Let me block him immediately. Because only the comment in never do, but he wants to grow wings now to the point now. No cholona pagadis now. Only drop a comment on my own platform. Oje react with angry emoji. Chukwu Emeka Anyanwu. Bye. Somebody JB that guy Peter Epongi Kogono of Equatorial Guinea. JB that guy drop a comment. They highlight the alone comment here. I want to block him. Somebody mail me immediately. Keronye magwa ye mail nyakita. Wasobi Arant. JB that guy Peter Epongi of Equatorial Guinea. No. Highlight the alone any comment here. Thank you very much. Thank you very much. Thank you very much. Off. Hello. Yeah. So now, ajụrụ m mmadụ si ọ sị na Ogechi na-echi ọtọ ndị mmadụ. Wee sị kelu maka onye celebrate na ha shi ala ọtọ Ogechi. O wee sị m na Ogechi ọ sị m na Ogechi bụ ụzọ wee shi aya. Wee sị so let's say na Ogechi bụ ụzọ wee shi aya.
ngụnwa na-ekwu na ife Ogechi na-eme jọrọ njọ iwee jekwa wee mekwata same thing ị na-ekwu na Ogechi merụ jọrọ njọ. How do you want to continue condemning Ogechi for the same act imegolu? You see, the same thing unu na accuse Ogechi is what you people are all doing. If you come here and you comment nonsense, I will block you because I know you are not here. You don't even want peace. The only thing in a show can defeat Ogechi, which you cannot do. Yes, yes, so what? How about how today? Guru Mezie? How about how today? Guru Meziri? How about how? Or Guru Meziri na how about how? How about how today? Batechi? Or Guru Meri? Jenu kwa bati ijele ono la fusigode. Ijele no na alo 9 months Sunday, sister. Ijele no go 9 months Sunday na detention. In our life, I'm not going. Anonya. Ada Ano he? I'm not allowed. Mono. Ejonya. Hapụnụva anyị ji ha n'ọrụ ọ na-afụ bụ ụdị ife ọ na-afụ bụ ụdị ife unu na-ebe akwa Kristian ọmụ ifu bụ ụdị ife ntọọgụ unu afụ bụ ụdị ife bebe na akwa unu afụ bụ ụdị ife unu afụ bụ ụdị ife. Yes, Ogechi jee Abuja ọ batahụ ọ ka ya abatakwa ọ batakwa ibewekwa ịghọtago. Ogechi jee Abuja, defending Ogechi is like defending APC. I understand you are in the seat, but you just have to give people chance to speak. We are all Igbos. Ngoma wonye ya pu agba eba piam ịghọtago. Ngoma wonye ya pu agba here unafu bụ ife. Today is the day Ogechi will go to Abuja ebe anyị na oweko unu mma awụ na ayada. Ebe anyị na oweko unu mma awụ na anyị ahụ ebe akwa ịghọtago. Anyị ada ebe akwa mana unu nwa ya ada ebe akwa. Unu nwa ya ada ebe akwa. Unu ana ebe akwa anya mmiri a na-apụsị unu n'anya. Bebe na akwa. Bebe na akwa. Ụmụ ozu nwụrụ anwụ unafu bụ ụdị ife. Unafu bụ ụdị ife. Biko my people, let us keep our hope high. Ogechi will go to Abuja. The other go. Onwedo onye n'ime ha na ya na-agbaga na ọya abata ka ọ ya abata. The other go. They are just onye n'ime ha na ya na-agbaga na ọya abata ka ọ ya abata. Okay, we go and come back, and that is it. Gaskiya.
unu kpọrọ polisi unu nọkwa na-ebe akwa unu kpọọ polisi unu nọkwa na-ebe akwa kedu ife unu na-ebere akwa eche na ịkpọ polisi chere ka onye ịkpọrụ polisi complain we ịkpọ polisi na ọ na-ebe akwa ịkpọ polisi onye ịkpọrụ polisi obi kaa onye ahụ ị na-ebe akwa ife na-enwezighị iwe ewu na onye ahụ ada ebe akwa ọnya ife na-enweghị iwe kedu ife ị na-complain na ebere akwa up and down kedu ife ị ala awụ ọnụ onye ahụ ka onye ahụ were aka bịa bewe akwa ngụnwa nwe onye kpọ polisi ngụkwa nwe onye nọ na-ebe akwa unu a na-esigharị onwe ebe niile Ogechi is far 100 times more better than most of you. I will choose 100 of Ogechi before I pick even one of you. I am saying it. I am saying it with my full chest. Yes. At least Afudobi Ogechi anya. For the name do actually more wicked than the devil itself. Uno do more wicked than the devil itself. I will choose 1,000 Ogechi before I choose one of you. Yes, and I'm saying it. I will choose 1,000 Ogechi before I choose one of you. Ndobi ojo. Unu na-egbu am. Onu ahụ unu na-egbu unu ya adakpu n'ime ye. Ogechi ya nọ na n'ugbo. Ọ ya pụtazi. Ọ pụta ifele mechisi unu n'ihu. Ha bute mkpọmkpọ advice ma amaghị advice ya advice nwe onwe ya advice nwe onwe ofu onye ka unu na-achụ kitikiti na Facebook for over 10 years unu enwude nwuhe n'aka ofu onye ka unu na-achụ kitikiti for over how many years a na-achụ onye ahụ na-eserie plan na-ewishi ọnwụ onwebeghị ife unu ewishibohe after how many years unu enweta nwuhe ọbatakwụkwọ unu na Nigeria ebe a pịakwa unu hands down na Nigeria unu ka na-ebe akwa anyị egbu mmadụ na Abuja anyị egbu mmadụ na Abuja ahụ police custody police station olukwa ebe ahụ omekwa ife ibe na-eme onwekwa normal procedure ha ya etekwa normal procedure ha it will take nothing it will not take away anything from her onweghị ka ya ajụ ajụjụ gụ na Ogechi onye ka mma ịghọtago gụ na Ogechi onye ka mma the same thing ị na-accuse Ogechi of you are doing it times 10 ajụzie ngwanụ mbịa zuru ife ujekwa zuru nke mmadụ ajụọ gwa ha na mụ bịa zuru ife ka mmazie na ọnọhụ ohi ahụ zuru ka izuru ọnọhụ the same punishment mma asafụ asa onye ohi ka ngụnwa ya asafụ asa onye ohi. So if you come to me and you are not talking about peace among our people, but you are talking about pushing blame to one person and leaving the other side, if you is but ofeke raise to power too, or if you ofeke nkegu enweho dole, ofeke nkegu enweho grade, enweho level at all. Yes, if you come to me in a SMS you go talk to Oge. If I talk to Oge, who is going to talk to other people? You want to go? If I talk to Oge, who is going to talk to other people? If I talk to Oge kan najo, who is going to talk to other people? Onya wajuju najo, talk to Oge. Because of na ihe ti Oge. Ichezie na ihe ti Oge. Ihe ti Ogechi. Anyị niile ya awụsigo. Ihe ti Oge anyị niile ya awụsigo. Abi? Hate ye onwe onye na-asị love ya. Ịghọtago? You can hate her. Onwe onye na-asị love ya. After all, how are you sure that no man in love love? Ngwa self na-eme na hate ni mmadụ. Ka eke isi wee tụcha ọnọ mmadụ niile fụrụ n'anya na family. Ana m ajụ ajụjụ. Ngwa na-ekwu na hate ni mmadụ. Mmadụ one fụrụ n'anya na family nke gị. Your immediate family. Mmadụ one fụrụ n'anya. Create when fake account. Ọ na-afụ bụ n'ife. Unu ihe create gido fake account ike agwụ nọ.
ọ mụ na ụnụ na Facebook a ọ na-eme na ọ na-aha n'ife ọ mụ na ụnụ na Facebook a na me and you people na this Facebook ọ karịghị etu a ọ mụ na ụnụ na Facebook a mgbe ekwensu ife Ogechi ji wee kụ ụnụ mmadụ ka isi ebe a wee jee Lagos ife Ogechi ji wee kụ ụnụ mma duka isi ebe a wee jee Lagos ejighị Igbo agwa onye ọcha ụfọdụ n'ime unu wu devils incarnate. She is 100 times more better than all of you. 100 times more better than all of you. Wicked people. So si unu ya da show okay. Mono on afu bo di fe. Me di gido olo. E chokwa form 100 fake accounts. I will block the 100 of them. Create another one. Oh yeah? Create another one. Christian, go and create another one and come back again. You wanna go? Create another one. Can go see na platform I will mode in control of this platform. Okay. Osubokwa. On a football dife. Umu ekwensu. Unu che no ko ya wife. Block and get lost because we don't support everyone. Yeah, we Nnewi. Ngowa wonye Nnewi. Ogwe onye Nnewi ye nwo the time yi nwere. Let me tell you. Ngowa na say we Nnewi people don't support everyone. Ogwe onye Nnewi ya dey be this kind of life yi na ebi. Ngowa we Mary Johnson. Nnewi anaza Johnson. Nnewi has anu Johnson. Nguru onye Nnewi ye nwo the time yi na enwe. Ofu onye ka ụnụ na-achụ kitikiti maka na ifere suppose ide eme ụnụ Ogechi agba n'ụnụ 100-0 ebe niile ife nje ekwu eketa ahụ ka o wee fụ ụnụ ụfụ Ogechi agba n'ụnụ 100-0 ọ ife ọgbagolo ụnụ still ifere ahụ eme ụnụ ka na-akwụgharị na kpụzienu je ezu ike na ajụ na ụlọ ahịa na-akpụ unu je ezu ike ọ na-ajụ na ụlọ ahịa na-akpụ enwetago m ife nna achọ yes enwetago m ife nna achọ for over 7 years ka ụnụ na-achụ ofu onye kitikiti Ogechi lahụ 3 days na police custody ọgbakasịwo na ahụ ijere na-eje 9 months ka ijere na-eje 9 months ka ijere na-eje nwebeghị ife unu merie unu alapụta na abandon ya to his fate. However ife alaji awụzi unu niile ewu na unu che na ya abandon Ogechi Ogechi mana Ogechi gụsịkwana unu ife o ji wee kunu niile mma arrested Ogechi onye ọ na-agba kitikiti na-agba kitikiti onye ọ na-agba na-achọ ka ọ mara ife anyị eme. Has she not show you people na ọkụ ụnụ mma both online and offline? Ọkụ ụnụ mma both online and offline. Ọkụ ụnụ mma both online and offline. Ịghọtago? Ọkụ ụnụ mma. So you people should go and learn a lot from her. Agwago m unu ugboro one mana ọ na-aha aghọta. Agwago m unu, you people should go and learn a lot. There are a lot of things one supposed to learn from Ogechi. You should go and learn it. Go and learn it from her. That lady can most of you will do solid. For the nimuno Josu, ni pigeriaka, ni sigarion. Ken say ana mafuakago. You ought to go, ana mafuakago. Mana add them out for you.
na this particular broadcast name. Kensere, ana mafu akayo, and I'm out for you. Now this particular broadcast name, I am 100% out for you. You want to go? I'm 150% out for you. If you mish, fella hey me. I put somebody do as shameless as this Kensere. Every day he be una go. He be una go. How you go GLE? Go to Benz, go to moto, Luno, Balana. And I sugar you get kiti ebe niile. Onye na chugari ka do 100% more successful. Onye na chugari ka do 100 times successful. Ina chugari ina form 100 ebi very jobless guy. Look at how many fake accounts Oji will have but here. Abi send the angry emoji. I don't know if you are just jobless or no. You need to go for a deliverance. You are just too shameless. You are too shameless for me to be a man. You are too shameless. Honestly. You are too shameless. Yeah? Ibe una ashwe go. One master na Facebook. Ina achugari Ogechi ina achugari. Ogo ono bata nu na eba. Olupu uno, oluo nka. Kulezi bota moto. Chalacha. Na agba in on Facebook. Wolo master of fake account. Imepe fake account onka. Imepe fake account onka. Ina actually Ogechi from all angle. Ebe Ogechi ejena. Ise na azu. Ebe Ogechi sona. Ise na azu. Ogechi nwe buildings na Abuja. Ogechi nwe plots of land scattered everywhere. Onwero nke iwelu. Issue also na Facebook. Wulu okogo. If Ido Loki na mafu ha na classic munition na newe that day. All na move na classic munition na newe. Mecha even na classic munition. Ya mana mmadụ na kido. Ido Loki. You are lucky. You are lucky. You are lucky. Iberu na ashu iberu ụmụ nwoke iberu na ashu ego ụmụ nwoke iberu na ashu ego ịnọ na Facebook ụdị time unu na-enwe ụdị time unu na-enwe ụdị time unu na-enwe na Facebook unu na Ogechi a na-asị ụmụ nwoke kpọrọ onwe ha nwoke unu nwee time Ogechi wunya ife problem unu nwere n'ụwa Ogechi wunya ka unu na-eche Ogechi wunya na-echu n'ụla Ogechi wunya yawu omechi ha anya n'ọnwụ unu niile aghọrọ ife unu supposed ịghọ n'ụwa sometimes mmadụ na-eme mmadụ mekata ife ọchụke n'onwe ya ajụjụ imekata ife jụọ onwe ya ajụjụ jụọ onwe ya ajụjụ ịmara ife ahụ ya mmadụ meghe ọ ya adịghị mma emena ya onye ọzọ abịa na gọọ m iyi ngọgwarụzie ya iyi esi na ezuga enweghị manas kedu ife ị na-agọrụ m iyi in the first place ana m ajụ gị ajụjụ for you ịbịa gọọ m iyi o gosiri na appreciate na agọọ gị iyi karịa ihe etu a in the first place. Ana m ajụ ajụjụ. For you ịbịa gọọ m iyi o gosiri na appreciate na imezie emegwalụ gị owewe gị iwe ịba mgba gbagharị ana m eche gị ka onye ngwalụ n'onwekwa ndị bịa na Facebook shi agwakwa ọtọ Ogechi ka onye asịzie m na onye ahụ dụkwara ngụ ife ọzọ gwara m owo na Ogechi bụ ụzọ wee meghe so the best way to fight Ogechi is to continue doing
the same thing in our condemn Unobe. Yeah? I am asking you. So the best way to fight Ogechi is can you fight evil with evil? How can you be fighting evil with evil? I am asking you. How can you be fighting evil with evil? You are now wishing Ogechi Yano 9 months in detention. But somebody this morning, Nigeria, non detention for over 9 months or 10 months. But you are here wishing, you are saying that is injustice. But you are here wishing another person the same injustice in our condemn somewhere else. I'm for some of you, Sharacho. This is your personal fight. Go and fight it alone. Do not drag the rest of us into it. If you are not preaching peace, if what you are preaching on Facebook is not peace, and the peace not minding whose side, peace, then what even GMA? What even GMA? What even GMA? Yes, continue creating fake account. The more you create fake account, the more I block you. Create another one. I block Gungu more than 10 times. Create another one. Okay. Okay. And the other account. Off. Ogechi do 100% more better than all of you. I repeat, I will choose her 20 or 1,000 times before I will even choose any of you. Not better than all of you. Madu for Obianya, for the Nimunu, the more wicked than ever. Yeah? You don't have. I don't. If I want to hear people condemn Ogechi, I will listen from people who are neutral. I can't listen from you who is biased. What am I expecting you to tell me about Ogechi? The same thing I hear Ogechi men. Look at you. For you to even condemn all those people, share obituary Ogechi. Una akwago Ogechi nando. Onwere ifo melu na do justifiable. Onu no kwagolu nando, kwanne nando. Onwere ifo melu na do justifiable. Obosa yekpo ndosa, yekpo ndakpere. Anyị na-agwa ya okwu, ya na-agwa unu okwu. Anyị na-enye ya advice, ya na-enye unu advice. Anyị na-caution ya, anyị na-caution unu. But when you say you don't want to listen to the caution I na-enye, but you just want people to control Ogechi into silence. Ka ya wee nwezi ife ị na-eme. Ị na-eme ihe with all ever. It's not possible. Ada eme ya eme. Ada eme ya eme. It's a bad news come away from you. Ada eme ya eme. Condemn wo nde melu obituary picture Ogechi. If you don't want to condemn it, what it means is that everything Ogechi na eme like it, yeah? You got that? You like it, yeah? You like it, yeah? Onyono kwa na halo nando. What can be worse than ekwa mmadụ na ndụ? Yeah? Kele onye no ida na ala onwe ye Ogechi je insult oye. O gwara okuru ora ndị Igbo okwu. Or apologize kwa okuru apologize kwa to okuru ora the next day. She has done it repeatedly. Yes. She has done it repeatedly. Yeah? Una chose na mmadụ okwu. Esho mmadụ okwu. You cannot dictate to that person etu onye a yesi wee react to your nonsense. Yes. Do you also caution others who malign her character? That's what I'm asking you. I am asking you. Do you also caution those people who also maligns Ogechi's character?
Can you now caution these people? Post official picture. You cannot do that because Ogechi deserve everything the bad. Ogechi deserve everything the bad. I am asking you. I condemn all those people who malign the you won't malign. I am as well you won't malign. Beke kai no ne. Beke class kai no ne. Do you also condemn those people who also malign the character of Ogechi? I am as well you won't malign. Eh? Kai swear you won't malign. A lot of all these people, I have seen videos, Abraham saying all manner of things against her. Against you, on Google, Facebook, a woman kazoka. On Go woman kazoka. Kasuma potazine punake. Let us talk about real issues on Facebook. I will go moon so many times about personal attack on people. But unayano run away from personal attack on people. Confront people with your different ideas about what they say. See the personal refer poor. Ego madu yense yago nya before yago. Ebari ende madu yago yonyo yakari na your family. You lay a false accusation against somebody. The same accusation or you lay against you. Eh? If the other people are not sent. But Ogechi is always an aggressor. She jumps into everyone's business. So what draw? You ought to go. Bebe na akwa no. Bebe na akwa. Sakwa kono ya debe. Because I think I have something important to attend to. Oh, all the fans of Ogechi and all the fans of Ezugo who love Ogechi. There's no cause for alarm. Abuja Ogechi is for the good. It's for the better. You ought to go. Oluwa just settle ife dolo ha. Ha settle chi ife dolo ha. Onye owo na amalo. You ought to go. Onye owo na amalo. Better not to go into anybody's business. You ought to go. Ese tụrụ chaa ihe onye ọwụ na amalụ. Ọmarịcha ebe ị na-eme m. Ebe ị na-eme m. Ebe ị na-eme m ọmarịcha. No violence when happen here no. Ihe eti nwata ife gwa enye ebe n'akwa. Itie nwata ife gwa enye ebe n'akwa ma ọ itie nwata ife ịgwa ya ntụ oyi si wee be akwa. Ọ ka ụfọdụ ka sensi ụfọdụ n'ime ha si wee dụ. Ịghọtago? Oge. Ọ na-afụ ebe niile. Oge is on her way to Abuja. In fact, Oge is already in Abuja. Let us keep our fingers crossed. Ka I happen then ebe akwa ha bewe akwa. Emegodo Oge arrest or Hongu Kemera arrest. You should be bothered that Ijele, who is your favorite, is Anogo. If you chọrọ ka nwa bịa na distract by back when phone now. Why no way we go? Ezugo, you don't want to give me that so-called Kingdom Factorial ID. Happen onye ahụ unnecessary. You ought to go. Despising that guy. Honestly, despising that guy. That's why I'm on a program with the Ogedwin or Bata. Despising ya. You ought to go. I'm like nwoke ya we happy fe ya dey.
go na nwanyị ana-anụ kiti every day ka go na nwanyị na-anụ iwepụtara Ogechi owuru Ogechi wife na-alụ you even abandon the ife na-eme. So they need to forgive each other. Thank you, Onukube. Now you are coming to where I am going. They all need to forgive each other because they have all sinned against each other. They ought to go. Dapabu Ezugo, you were SUG ESCO, if I'm not mistaken. Your view on this issue should be more objective than all these other content creators that Dimba Jela shock. And that is why I am giving my own view here. My own view here is that if there are people who need to tender an apology, they should all apologize to each other. Because they have all said unspeakable things about each other. In the water. Na pota o mo na yo. Ma gwaro na mo mma gwaro na etiho oti shida ka na awuara o ya data ego ide wata mma gwaro na etiho oti shida ka ọ na awuara o ya data ego. Oge mmesha program ifele imeshi umokorobịa ibe na-achụ ego ị nọ na Facebook na-create fake account kobo na-arịarị jiho one kobo na-arịarị you don't have ifele ahụ emeghị one kobo na-arịarị inweho you don't have any chiche ọ ije ka gụ na Ogechi na-agbagharị piko na line every day ị na-achụgharị Ogechi ịfụ ha platform ebe a na-ekwu maka Ogechi mabata ịfụ platform ebe a na-ekwu maka Ogechi mabata every morning ị na-agba kamera maka nwaanyị ọkpọ nwoke amụ mmiri ọtụkọ ọma ife ọ na-eme ọkpọ kịta nwoke amụ mmiri ọtụkọ ọma ife ọ na-eme akpọ kịta nwoke amụ mmiri ọtụkọ na ọma ife ọ na-eme. Agụgụ m na I don't want to involve in this your nonsense, but you don't want to understand. I don't want to get myself involved in this your nonsense. I have better things to do with my time. I don't have time for all these things unu na-eme. What I go? If you know for over how many years still, when you phone benefit you, and you people continue there is no single person that should apologize to each other, especially. They should all apologize to each other because they have all said unspeakable things about each other. As bad as in if you are not coming out in this manner, I will not agree with you. If you are not coming out in this manner, I will not agree with you. You have all called each other Onyohi. Una ogo each other nka. Ina say no Ogechi gosiri oto mmadu. Una agangi go up say no negosi oto Ogechi. So can you do only shoro ka I prove volume na oto ahụ Ogechi gosiri edo njọ. You don't have to show Auto Ogechi. If you go to Auto Ogechi, they will say, na if you go not there, name of if you go see, no go away, man, not on the mother who negotiate Jorinjo. It will make you more honorable. But looking for any slightest thing you can lay your hand on to fight Oge. Even those things you have all condemned. It is very bad. We know how much people cried and arrest with intimidation. Why Igbos are arresting each other? Why are they taken to court? Do this. But simply because you want to fight Oge, you uphold the same arrest that you condemned in the past. That is why, if you are expecting me tomorrow it cannot work. It cannot work where I am. Oya walk where I am. You want to go? You have to be objective. Tell me what this person has said specifically about this person that this person has not said about this one. So, at the wrong run, also, can you use the show of force? A exhaust to go one. Can you use the show of force? You want to go? So, I will need feel we need ways but what you should be preaching is peace among both parties. Peace among both parties.
Both parties should tender an unreserved apology to each other. To each other. I have listened to all of them talk about each other. I have listened to all of them say unimaginable and unthinkable things about each other. So, what is so special in Ifonya Akulu Nebonyano and Ifonya Akulu Nebonyano? If not that, you have just taken side and you don't want to care. You want to go? You have all taken side and you don't want to care. You want to go? Tell me, can you do difference from Ifonya Akulu and Ifonya Akulu? Nwero ono na agbasaga ono eje na achụ ego ibo ono na achụ ego no na agbasaga okwu daali ike kita agba wopta 5 million e manawe enu ifubo okonye no waga fact egugido bodo ego no waga gota 1 million no dokosilo ono mana e expert in opening fake account mana show abu ego no wa chota 1 million no dokosilo ono. In fact I happen Guno get one-on-one go na egba oyiye apu go na one-on-one go no gbamba oyiye egwu if was email way na acho alliance na acho allies here ally with against Ogechi. I don't need to support anybody, but one thing I know is that you cannot come and intimidate Ogechi. Yes, I don't have to support anybody because this person is as guilty as this person. This person is as guilty as this person. Nke nkuru know is that no single person will right is na mmadụ ibe cannot come back to Nigeria. Ben na onye nwere right ime. I nwere right is na mmadụ ibe onye Igbo ibe aya abata Nigeria ben na. Onye ka ewu ikwe. Ewu government obodo ongo president na shi obodo. E watago. Even President na-achị obodo ahụ ka ọ esi wee kwuo ndị human rights abịa after him but anyị nwere freedom of movement except if otherwise. So if we don't want to live in decency and good character, if we don't want to live by better standard and good standard, but you want me to live by your own standard and how you have choose to make your judgment, it will not work. I will not agree to that. I can as well use JPAC and Ogechi's Oku. We kusikwaro a better something. Ogechi na-ekwu something maka JPAC. JPAC no kwana live broadcasting ke na-ekwu something maka Ogechi. He even accused Ogechi about him imbeciles. What is that he did not accuse Ogechi of? He even said that Ogechi wojedie ushe na bottle. Na di ya human enough. Keri fe de ifa okuro. They said a lot of things about her. Nyanwa na ekwukwa about them. Yes. Nyanwa na ekwukwa about them. How can you condemn Ogechi for saying something about Bebioko, but you are not condemning JPAC for saying something about Ebuigwe? How can you condemn Ogechi for saying something about Akwokoko? Why you are not condemning JPAC for saying something about Desi's Empire? These people, they are away now this problem. They are outside this personal problem, these people. So, if you say that bringing these people inside it is bad, then bringing those people also inside this is bad. That is why in Juwegwa, this person is as guilty as this person. If you venture try to exonerate one person, you are exonerating both parties. That is my position. Is my position now clear to you? Any single thing you do no katala katola, we say keep on a JPAC the innocent, Ogechi the innocent. But if you say that JPAC and Ogechi now the bad and now the guilty, now that they are all wrong in their approach, then we can sit down and say, okay, yeah, I think they are wrong. What is the way forward? Which is that peace? Can you make peace? Yeah,
Both parties. Who should apologize to each other? Both parties. You got to go. So they will apologize to themselves before they now reach out to those people. Okute Matalo. You got to go. Because someone who Okute Matalo, Mbana anu ogwa. They reach out to Ndaho. Okute Makotalo. A consolidate the reconciliation. That they believe. Man, hypocrisy na the innocent be do guilty. On what exactly? It's okay, I probably tape. It's okay, I order with this person versus this person. In fact, it was a whole week or weeks of exchange of words. Everybody said, "Gonna mother na kono or if onya ho follow on all the koye gonna na manjaka. If onya ho follow koye juma njaka, e ma nke weri iwe, omokwa nke weri iwe. Okari hetu a. Jegba anti-perfect konye mmiri ki wetara m. You want to go? Or carry here to have? Oh, if hair like that, I'm going towards this way, chief here. You want to go? Oh, if hair like that, then I don't know what else. You want to go? You want to see? You want to go? If you go different, mata gidoga afufo na this broadcast nebe. Iye mepegido fake account aka na afufo. If you go different, enwe mefe for you. If you go different, mata gidoga afufo na this broadcast nebe. Cancel. Kwe chore egwa m na ewo baba Facebook. Mata gidoga afufo here. You may pay fake account 1,000 here. I will block you 1,000 times. You may pay fake account 1,000. I will block you 1,000 times. Or you won't anything. You want to go? Okay. Yeah, Korea can when you need. You got to go? Meghe no talk and me bet with the Korea can at all. Yeah? You got to go? If that one, when there was no viewing aggression, Ogechi come for J-Park after his wedding unprovoked. What do you mean by Ogechi came for J-Park after his wedding unprovoked? Eh? Was he not J-Park who came on social media to come and quote that? Anyway, I don't want to say anything about that. Onye sikwonu no Ojiofo. Onye sikwonu no Ojiofo. Ana ma block her Benedict now. Oh, maybe another fake account. I block one. And one oye for one anything. Oh, maybe 100 fake account. I block one 100 times here. You want to go? What if I don't now? Ezioku du mokuku. Stand on the path of truth. If you support any of them, you are taking side. Over any other thing. Because, just like I said, they have all said unthinkable things about each other. Nkonya akuru maka onye ajoro njo n'esi. Nkonya akuru maka ibe joro njo n'esi. There's a one mother shook say, why not you people make peace? If you want us to make peace, then you should also come out clean. I have hammered it countlessly here. You can only come out for peace. And why coming out for peace? Take no side. Who demands apology from each other? Both parties demand their apology from each other. Who needs to make peace with each other? Both parties need to make peace with each other. Throw away those infiltrators like Kensington and Dotwe who chose to come and take advantage of this issue to go after their preferred and their perceived enemies. Throw away even no Lisa.
I am still supporting this woman because ma allow one fear you what even now well she might be a devil to you but all mad moria and don't want them mad and those from somewhere and all don't come mad mona you what I go all don't come mad mona so I don't know why you think that she deserves everything evil. I don't know why you feel that she deserves everything wickedness. If you can think of such things against her, what makes you different from her? I keep asking this question. Yes. What makes you different from this same person and a Kwokwe? Yes. What makes you different? Somebody may shall send them the actual thing, JPG picture, which is very bad. It is very bad. It is very bad. He decided to seek way for allies. Even onye ala ahụ nwanne ọkwa ifuru m onye ala ka onye ala gba nna ahụ nwanne ya apụta mmefe iku onye ala gbaga m n'ahụ nwanne ya amapụta ozugbo ọkara ihe etu a so owu na onye ala nwere ike inwe ni nwanne what makes you believe that na Ogechi na ịkụ ya gara na onwe ndị nke ya apụtara ya ma gwagide unu okwu until ụbọchị unu ya afụ need for this reconciliation na-ekwu reconciliation that is going to be free from all this attachment a na-enwe here and there. Say the truth. Unu bi obi shwara onye dị ndụ bie nke mmụọ o mee ya kịta ọfịọba o mee ya kịta ọfịọba apịa ngị ife n'isi epịa m n'anya mmiri isi ka m na-ere anya m mmiri isi ka m na-ere anya m mana ụbọchị ọ na-aya decide ya ka ekpere mụ na gị ikpe ahụ ndị mmadụ ya agwa m ezugo nwaanyị eji wee pịa onye ife a n'isi efe ya pịara onye a n'isi adụghị mma agwakwa onye nke a biko nwaanyị ji wee pịa onye ife a n'anya efe pịara onye a n'anya adụghị mma. That is how best to settle that problem. Akpọ onye a sị ya kedu ife kpatara iji wee mee onye ife a na ife imere onye a adụghị mma agwakwa onye nke a kedu ife iji wee mee onye ife a na ife imere onye a adụghị mma. That is the best way. That is the best way to handle such issues. Throw your emotions away. Obasa homo. Muna yesi o from ofebe. Muna gabro the same son and guy naza. Or homos no etwisi we footings can messy footings. It is not a must. We are two different people from two different families. We reason different ways. I must not reason the way you reason, but what is right is right. If you see anything right with what JPAC did or what you must see something right in what Ogechi did. But if you see something wrong in what Ogechi did, you must also see something wrong in what all those people did. Otherwise, I have no problem with you for standing wherever you are standing. But I don't know why you are having problem with me standing where I am standing. Does it mean that my voice is too loud more than your own? Are you worried that me continuously talking that I may change something? Why are you bothered with where I am standing? It seems like no problem with everybody that stands with Ogechi, and yet we don't have problem with whoever you are standing. Who cares? I don't care. I don't care. I don't care where you are standing. I have never approached you to tell you,
since unu ji wee mewe program saga unu onwebụghị ụbọchị unu mechara program whether kinsiri or anybody mbịa na your program na-asịghị why kwana iji ifube na comment m ebe a. In fact, since unu ji eme program Ogechi nke a, Ogechi akwụna Chicago, Ogechi mere nke a, ịfụda na m ka m siri na page m pụta bịa na that platform bịa drop a comment. Have you seen me? Mana ịkpọ unu ekwu n'okwu kpọta afọ Ogechi unu amịa ka ebiri di ya unu eru 1000 mịa fisalụ di ya. Ifube n'ebe ị na-eme program maka Ogechi mbịa ebe ahụ bịa kwuo anything. Ifudane you can't even see me maka ihe afụ n'ọba ekele dị ihe afụ dum ebe ahụ ka ife na-abịa ebe ahụ ịbịa mee gụnụ ka m na-abịa ike mana mmadụ bụ anyị ha kamera ụna amị ya ka ekpiri Ogechi feature ha na program mmadụ. That is to show if I should judge from reaction in nwetagoro from most of you asị m na ụnụ chọrọ okwu. How can you people be this aggressive? How can you people be this aggressive at me? Ogechi featured na my program. Get up there, face him. Ogechi featured na my program. Kinsere. Shakudomo one early morning. Eh? Ogechi feature ha na program no. Ibido fowa ipunga. Ideko ipunga. Nwoke amụ mmiri. Ifa ka ya for all those fake account. Amia ka ebiri na page you. If I should judge by what I have been seeing so far on Facebook, I will come to the conclusion, no, na Ogechi okwu. No, na Ogechi okwu. Because the first day Mirabel came to my program for something else. Ogechi or anybody did not call me and tell me, Ezugo, Maruko Kisi, Afo Onya. I went to Mono Gateway meeting. Nobody bothered to say that except some followers who are ordinary showing concern in the comment section. But the key players adrodo bothered with telling me Ezugo be careful makeba hijem. But the moment ono fu ha na alo ka Ogechi no nya merefa una mia ka ebiri everybody must fight from your own angle. That is Njaka njiwe conclude no na-achọ ya okwu. If no mgbe onye ahapụ unu na-emelu onwe ihe something do different unu ya chọrọkwa bịa dia. If unu mgbe onye aba na-emelu onwe ihe something do different unu ya chọrọkwa chebekwa ebe ahụ unu. You see? What if ama ndị na-achọ okwu etu aka kinsiri si wee dakpodo m na ọ bụrụ n'ụzọ kpọọ m akpọ na messenger. Kedu ife ị na-akpọrọ m na phone? Mụ na gị what is my business with you? If I choose to entertain Ogechi in my page, is it your business? Why do you think that nobody should relate or be friends with Ogechi? What makes you think that na Ogechi na-condemn gay Ogechi wurugodo onye ohi? Does it mean that she cannot associate with people? Does it mean that she cannot have decent relationship with people? Who makes you a judge over Ogechi's life? I am asking you. So if I should judge based on what I have seen, I have never come to any of your pages. Kensere. Imewebena program fully. Kezu go battle. Baby wash. Mbateba man by mistake. I will leave the next minute. Ubulone ki imebe danalu program full comment na program. I don't care what you say. I don't care the program you are running. Leave my own program. Leave my own program. It is none of your business. You must not recruit the rest of us to hate Ogechi. If she has not done anything personal that will make me to hate her, why do you think that I may hate her because of you? A woman name, a business partner, who are you to me? Who are you to me? That is a question I am asking you. Who are you to me? That because you have problem with Ogechi, I must have problem with Ogechi. As who? Are you my father? A woman named Mama.
All these questions who a same question on ya that you una na try kiti or open from on any of you una mark we fe ni no na eku guoku eni no guoku enu no and because of what you dey ekwu a lot of people are na akoyo no na akpoyi una na support nda na click like and love na iyi nda na aga na talk to down on her on nke na ago nda. I hear you people. I hear you. I hear you. They cannot corrupt me now. Mowanka. They cannot corrupt me. I know what is right. Even in this matter, do between Ogechi, J-Park, and all these people, it is very simple. All of them has said something against each other, which is either bad or whatever. But the fact is that you cannot uphold Nkonya Akuru while you are condemning Nkonya Nikuru. It is very simple. It is very simple to make peace. You either make peace between them, but if you are taking side, maintain your side and leave me alone. You can either make peace between them. When you man unkokuru makibe or apologize ya, see a bikodo bagalum do if I unkuru ekunya out of anger. Onye nka sipibe biko bagalum if I unkuru ekunya out of anger. Because oko makonwere nke ikuru nu. Onwere nke agwalago enuri ya. Kedu ka ihe esisi wee kwuo agwakwala iwe egedozi aka na nke agwalago nke aha akwụkwọ n'ugwu nwere ike na-enweghị iwe eme ụkwụnụ ka nke ịgwala onye ọzọ si enweghị iwe. Ịghọtago ụfọdụ mechara sị na Ogechi enweghị ọrụ ọ na-alụ iwu onwepụghị infat afụpụghị m onye agụrụ iyi kwa afa na Facebook karịrị Ogechi. O nwere ife karịrị isi nwunye mmadụ na-anụ n'ọwa achawo n'ọwa akwụna. O nwere ife karịrị njọ dana ịfụ nwaanyị mmadụ na-anụ si n'ọwa akwụna ọ n'ọwa achawo. O nwere ife karịrị ya gwakene m ife karịrị ya ịtụghọ di ya egwu inyeghị di ya respect isi n'ọwa akwụna di ya na-afịa. Ogechi kwuo something about nwaanyị n'ugolu di na-asị na oke ahụ ntụ die unu anọkọtakwuna tiri Dr. Ugochukwu into consideration. Unu anọkọtakwuna one day chese ọkwọrị di na Ogechi ife kedu ka di Ogechi si feel na all this bully, because even na phone you people constantly want to bully her in a way for her to speak out ona esozunu ntu o se so. But you cannot run away from the fact no na ebuzo je chọrọ ya okwu ebe no matter how neutral ebe ahụ dị una agbapụta etu a ama na mmadụ one ezugo bla Ogechi this Ogechi that Ogechi this Ogechi that Ogechi run away from Ogechi this one Ogechi that one Ogechi this one Ogechi that one. Etu akunu si wee nọkata si na Ogechi pụta na Facebook si na mpaye dakpurie otu mpaye nga gosinu that video wee ruo today onwere onye kwe gosi ya kelee ebe that video do ọwụ no write up ka o derie gosinu ebe o de that write up. Facebook never forget every single thing unu kwuru against her onko kwuru maka unu nwere proof unu ewepụtacha na n'ihu akwụkwọ wepụtazie nu nke ife o mere unu borie ya ebo unu boluye no akizuru mpe na mpe dakpurie unu bolie ya ebo ejikwu na sino nya kwuru kele ebo kwuru ye woputala ya ebo kwuru ye ka inu. You don't want to bring it out. Yeah, unu ebuko ye everything no kata buko ye no gburu mmadụ gbe no gburu Mr. Obi ka ogono eje mee autopsy na ozu Mr. Obi ahụ o nwere ife gosiri na Ogechi gburie but unu bolie na ogburu mmadụ. Gọvanọ eziokwu lukwa na classic munish be no na sponsor ndị na-egbu mmadụ n'ogbuo na a lot of ndị Igbo. You are saying it out of anger, you are saying it out of provocation. What is different? You have even done
worse than Ife, Ogechi Meru, Nebe Bebioko, and the rest of them. No. You have done worse than that by accusing her of Igbo multiple people, not one person. Nandi Igbo na alaka gonko, no na support ndene Igbo man. You see, you are doing the worst, but you are condemning somebody. You gotta go. The only way you can convince me otherwise is if you are preaching for peace among these people. And if you are preaching for that peace, forget about blaming anybody, because all of them are guilty of the same thing. And if any of them is innocent, all of them are all innocent. If what any of them has done is noble, what all of them has done is noble. If what anything one of them has done is evil, what all of them has done is evil. So what they need is apology to each other. Onya apologize ya to onya. Man owolo na ekwuru na edebe ahụ ni Yesu gido onya. Rubosi Yesu pagido yo nwo. You are joking. There are millions of people. Ekwiro onya nda akwiro onya. Okwa ifuge unu che na oye nwo onya ya akwiri ya. Okwu na afugo na ndị mmadụ kwiri ya. Ifiru no onya ala. Ifiru no hezbo mmadụ. Mana oka nwelu people ukwu na azu ya na say right on. Etu akọ ya adupu. There is no way you can make every person to hate her. Oma. Kedu? Iwi ya do homma. Eh? Oma. Kevo. Eh? Kevo mwa. Eh? Ya kuriye kana ndo. Osino la teta. Kuriye kurukola hono la. You wanna go? Chembe. Huh? I can't know no self. I mentioned about himself, man. Around we are going up. Okay. You gotta go? Because I'll be rounding up this program now, but just like even now, well, what these people need is peace. I conclude no hate Ogechi onye gwarago oge emere Ogechi arrest ka m no wee fụ na ndị lọvụrụ ya ka nkụ oge ahụ mana nkụ nwechiri onye ọ na hate ya etu ahụ isi wee love onye a hate onye a ka a lot of people si wee hate love onye ọzọ. So if we say onye akwụla etu a ndị fụrụ onye a n'anya kwụrụ n'azụ ya ndị fụrụ onye a n'anya kwụrụ n'azụ ya ịya afụ na onye ahụ ịkwụ n'azụ na ọnọdụ 10,000 kwụrụ ya n'azụ na ị nwere ike ịdụ surprise self na ndị kwụ Ogechukwu n'azụ ya adụ 50,000. You cannot determine why people should love other people. So in case unu do few na ọ na-eti mkpu na Ogechi emejọgo mmadụ niile na omejọgo mmadụ niile ọ ife ndị mmadụ gwarago ịghọtago ọ ife ndị mmadụ gwarago. Ana m ajụ ọ ife ndị mmadụ gwarago. There are people who love her unconditionally. There are people who love her with all their heart. I saw them. I saw them mgbe emere Ogechukwu arrest. Ngwa nọ ebe a na-eche na onye ọ na-akpọrọ ya asị ịkpọrọ ya asị na ịkpọrọ ya asị adọrọ equal to every other person hating her. That is one thing I want you people to understand. It is your hatred against her and not the rest of us. And you cannot control all of us to do the same. It's not possible.
How you see things and judge things is not the way we see things and judge them. Otherwise, if you go to Nonya Burumad, Eka African the Bow Nonya the innocent. Eka African the Bow Nonya the innocent. Onya Pata Nonya face case of Igbo man. Everyone at court, if one day for her, on the for him, for one day against him, on the against her. If you go to Igbo man on a family own, more than a go on a family own. He African the Pulune the innocent. Ekwe na community unu ọhụmmadụ niile anyị etiwe ụzọ ebua ndị ekwuo niile eme ndị ekwuo na ide eme afụbụrụ m onye asịrị na ọda etu a ọ pụọ na ife niile anyị na-ekwu na Mathias na-eweta disunity n'ala Igbo o nwekwa ndị ehozi njutu ha taa si n'ebe Mathias nọ ka ha ya nwe etu a ka ụwa dị. You cannot conclude that because you don't like Mr. A that everybody must not like Mr. A. But there are some issues where we can leave our differences and come together in unity, and it is a case like this. But if you want to continue in on your side, no you are saying worse things, and you are doing worse things than him. What could be worse than going to the programs and reporting programs that are not saying things in our support? What could be worse than that? What is it that Ogechi is doing that you have not done worse by going to the program, creating a fake account to be reporting programs that are not saying things that you like or you support? Are you not more wicked than Ogechi? That is why I said I will choose her 1,000 times before I choose most of you. She may not be perfect. Yes. Are you perfect? No. Am I perfect? No. People are tolerating you from one side. When people say tolerating, with that unnecessary disunity among Igbos. You hate Mr. A, you want me to hate. If you naturally into a common enemy for something that one person did against you. That is one thing I don't understand. Yeah? If you matchmaking, you go say matchmaking GRS, or we support this matchmaking the content creators who just go na Facebook today. Oh no, when into say me ya do homma. You won't if I name if I name not wrong. What I go? Oh, when they baram na like Zion ministry. Man, if I like her, maybe Zion ministry do that a family court name. If only if onya will be on a register display rather than he do church without point. You cannot hate all round or not possible. He hate her all round. You are a hater with no reason. Yes, he hate her all round. You are a hater without reason. You cannot hate everything about somebody. If you when they love you, if you when they love you, if you when they love you, so let me go to somewhere. We will come back in the evening. Whatever thing that comes out in the evening, I want our fans all around to know, just like I always say before, that everything is under control. Let us pray for Sister Oge. She will go and come back. If we want to make peace among Igbos, let us make peace. But all nationality division, division, let us know that this is what you stand and represent. Stop trying to speak as if you are representing the rest of us. Because I ain't remember, you cannot condemn Mr. A and say that because they have all said unspeakable things about each other. You want to go? Okay, after video, JPAC melu maki jowa. Full video governor Ezioku melu maki jowa. Gente. Okay, can you zone Chisoma onya kukeda? Onwolo onya mahona Chisom for example, Chisoma ama for example every day. Ogechi never yendu. Echi nekita. Ogechi mepono reply about to her. The mother walobia. Ogechi jukwo weme nka. But right now, who will go and caution her? This lady
has been neglecting you all this while. Is that not enough reason for you? So I will end this broadcast here. Na ife ha kwuru maka ije ụwa. Akwe na ife ha kwuru maka ije ụwa. They have haste gate to kpokosia life ije ụwa. They were like this. J-Pack. Ije ụwa ụla landlord na Lagos yo. Ije ụwa ụgwọ landlord na Lagos yo. Landlord na Lagos yo. Amụkwo m ije ụwa. Enwegwo onye ije ụwa wuo. Ije ụwa ụgwọ landlord ka ọ wụ na Lagos. Ọ landlord ka ọ na satellite town na Lagos. Landlord. Landlord. All this if I win the konyocha mmadụ anya ewolo onye ahụ tekonye ofu ebe. You don't know ije ụwa. Ikwugo kịta na akpụrụ ije ụwa na ụmụ onye ya abịa. Na akpụrụ ije ụwa na ụmụ onye ya abịa. Ime ije ụwa, ime onye ije ụwa. Do you know him? Ime onye sabkasị, ime onye ọwụ. What exactly do you know about him? Ịchọsị ime onye ọwụ, jee marụzie afọ mkpọrọ sankas. Jee sizie back, ije mara onye ọwụ. Ime onye ọwụ, you don't know him. But he summarize your life ije ụwa within because of what you see. You see him come on Facebook. Also he make Facebook buga. Also he make all these things and he make. He conclude to go n'ije ụwa dị etu a. He cut to sige. He shi ile kita onwe something okwu against you. Iwe. He jump over. He kona wenu. Mana nke ikwuru maka yo. He kona ya ọnụ go iyi. Now mweye na-enwezi aṅụrị na-ekọ uge. He shi ile kita or respond to you. Iwe. Ikekwe ife ọ na-ekwuzi aya awụ something ya like. Because he pucha na nke uche na ikwurie all. Nye nwa makwa ife ya wo okwukwa maka iwe. Okwu onye chi ile kita iwe. This is why I don't like going personal on people. I talk about issues. Unless na ebe meji issues are we make illustration do feseka, I will do it. But I don't like going personal on people. I don't like doing that. We should be talking about issues. We shouldn't be talking about personalities. Maka onwe onye aya nwa ya aka n'ike wepụta ghara ịghọpụta nsị. Ịghọtago. Nwere onye nweghị skeleton na cupboard ịchọ ọka mmadụ fụ. Mana enyokwa arịa afụ. Enyo afụ. Mma hapụ ya ebe. Let me go and sort out my engagement. We'll come back. Pray for Oge. But I know she will go and come back. Ịghọtago. Ka ụbọchị taa mara anyị mma. Ka Chineke were ọnọdụ. We ask for peace among Igbos, and we know that that peace must be achieved. The only way to achieve that peace is for us to stop being biased. We look at issues, we judge it the way it is. I'll be signing out.